ụmụ Igbo ndị ba ekerekwe m ụnụ a sị na gbara fere ka ọ bụla ala maka na ọ bụ na agbara ụzọ nwere mgbọdụ echi ana m ekele ụmụ Igbo niile dịka unu si wepụta na nkwado nke ịchụba EndSARS na esi na enwezi ife dịka ndị SARS n'obodo a na ndị Igbo anyị maka na anyị ife anyị wee na-ayọ chikekere ụwa ife dịka SARS abịazikwana ọzọ maka na ọ bụ na agbara ụzọ nwere mgbọdụ echi ịma na ọ bụ na ọgụ ikpe ọmụma ya bụla ajọ kwutu ụlọ ebu ka ọ bụ sonye okwu na keja ka nkwuwa okwu ekwe ha karịkwa na ga-agwa ya ebe a nọtụ ya aka ije na onye nwe mere ndị a na-eche eze na ndị ọzọ ọ bụ itinye isusu ka ọ bụ na ndịkọ na-ebute ajọ mkpagbu na mmadụ ga-ana be ndị mmanụ siri bịa ọsọ na mkpụrụ ọhụrụ 15 ụmụ ibe na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ nwaanyị ebiri dị isi ibe ya ebi na nwa mụrụ na obi ego eji n'ụka na narụ mmadụ ife n'ike na ndị egbu ọma na onye nkwukwu ebu ibu oke tụrụ ọnụ na-eri n'otu ka ọ ga-ararụ maka na ofe onye sụsa bido ozu nwanne ka ịma na mwepụ ndụbagụ o ji bụrụ na ndị mbụ bịarụ n'obodo were ndị ha gbarụ ha sụchara ebe agụ na-akpa ụfọdụ sụchara ebe na-ele ọkụ ọzọ ebiche n'oge ala n'ime ha obodo baba mkpa chọba ndị a ga-achụpụ eji ọba aghara so na akwụkwọ eji n'aka anụkwu dị isi ọgba akwụ n'ihe nwata na-eru uru ebike eru anaghị ozi oge ejeru nne ebe igi ọ bụ ọnụ na-adọta agha onye meriri nwa ọkwa onye ebu n'igwe azụwa ha kasị otu ụmụ taasị akwụkwọ ngwa ajụrụ ife ndị Igbo ji nye ha na obodo sa ha na-ere ụzọ ndị megherie mana ya eji na ọkọ ọkọrọkọba anya ana obi nwaanyị egbukwa ebe ọnụ jere di ị bịara abịa na ibe gị bịara abịa mamụrụ amụ na ibe ya ọdalụ n'enu oge gbara ogige n'aka di ya nnukwu mpụtụbahịa azụ na-achọ obere na ogbu mmiri kere ebe ọ chọrọ ka ọ gbaje na-esi na nkwụda ọkụ keje tụ ya ọnụ ajọ nwa ọkụkọ bidoru n'oge esebe onye na-asị nwoke kwa na-eri ihe akọwa ebe nna ha siri bịa gị atụkwa n'okwute n'osimiri na mkpụrụ mmiri aghaghị ise okwuta n'anya ọnụ na-atụkọ afịa arụ agọbụ ise na-ekechi ise n'ọrụ ezizi anya chi na mmadụ na-ebeta akwa ya ebuzi ozu ga n'ama nna ya ede nna arọ zọpụta Chineke n'ọnọdụ nọ na ya aga m asọpụrụ gị nna m ịzọpụta m ewo omega bụ ezigbo dadi Jehova ga-azọpụta m n'aka Sasa ana m ayọ ka m pụọ n'ebe ahụ dadi Jehova zọpụta m Chineke n'ọnọdụ anyị nọ na ya aga m esekpuru gị nna m ịzọpụta m ewo omega bụ na ndị enwere obi anapụfe egbe anapụfe enwere obi enwere obi mmadụ na ndị awa sibeta akụwa akọbọlụ Lagos ejere m ugbo anyị egbute ike ma akụ m n'ụzọ nara mfe olu wee bịa ya wepụ ma akaụntụ na ọ gbagolitere elu asị m